Igbo ndị ọma, asị m udo dịrị onye ukwu dịrị onye nta. Aha m bụ Onyedikachi, onye ozi nke Chineke. Taa anyị na-ekwu okwu n'isiokwu nke na-ekwu banyere ọnwụ mmadụ. N'ala Igbo, ọ na-abụ mmadụ nwụọ, anaghị eji ike etinye ya n'ili. Ọtụtụ mgbe a na-agbasi ya, ma ọ bụ n'oyibo a na-asị ime mbam, tinye ya n'ọba ozu. Mana amaara m na o nwere agbụrụ nke anyị maara nke ọma n'obodo a bụ Naịjirịa, na mgbe ọbụla mmadụ nwụrụ, ha adịghị agbasi onye nwụrụ anwụ, ha adịghị etinye na emeghị mbam, ha na-eji oge ahụ were ọsọ etinye ya na ili. Ụfọdụ ndị mmadụ na-asị na ihe a ka bụ ihe amụtara ọhụrụ, na anaghị eme ya. Mana amatara m nke ọma na tupu anyị na-abịa ụwa na-ebidola ime mbam. Ije na ihe edere n'akwụkwọ nsọ, ebe a kwuru okwu banyere ọnwụ Izrel mgbe ọ nwụrụ na emere mbam, nke pụtara na o teela mgbe ebidoro ime mbam. Ụfọdụ mgbe a na-asị na Igbo sitere n'agbụrụ Izrel, maka na ọtụtụ usoro ndị Igbo si eme ihe otu akwa ka ndị Izrel sikwe na-eme ihe nke ha. Na Jenesis isi 50 amaokwu nke mbụ na nke abụọ, edere ebe a na 1689 BC, nke a na-aga ịgụpụtara n'oge a. Ngwa na ntị. Josef wee dakwasị n'iru nna ya, kwakwasị ya akwa, sụtụkwa ya ọnụ. Josef wee nye ndị ọrụ ya bụ ndị dibịa iwu ịgbasi ozu nna ya. Ndị dibịa ahụ wee gbasie ozu Izrel. Ebe a kwuru okwu banyere ọnwụ Izrel. Josef bụ nwa ya, o wutere ya mgbe ọ nụrụ na nna ya nwụrụ. O jiri akwa were suso nna ya ọnụ. O wee nye iwu ka ahapụ ije tinye ya n'ala, ka a ga-ahapụ ije lie ya oge ahụ. O were sị ndị dibịa bekee nke na-eme mbam na ha bịa ka ha mee nna ya mbam, ka gbasie ya. Otu akwa ka ọ dị n'ala Igbo. Onye nna ya nwụrụ, maọbụ onye nne ya nwụrụ, maọbụ onye nwanne ya nwụrụ, anaghị achị ọsọ jee tinye ya n'ala ili. A na-agbasi ya. Ugbu a na-etinyezi na ọba ozu. Ụfọdụ ndị mmadụ chere na ọ bụ taa ka ọ malitere. O bidoghị taa. Mbamenti dịghara gboo. Oge ochie enweghị ọba ozu n'ala Igbo. Ọ na-abụ onye mmadụ nwụọ, anara n'ụlọ ya mee mbam, wee ruo mgbe ndị ezinụlọ ya kwadoro iji were tinye ya n'ala iji mee olili ya. Ya bụ ọtụtụ usoro ndị Igbo si were na-ebi ndụ. Usoro ndị Igbo si eme ihe ha bụkwa usoro ndị Izrel si were na-eme ihe ha. Ya mere iji were na-ajụ, ọ bụ eziokwu na ụmụ Izrel na ndị Igbo sitere n'otu agbụrụ? Igbo ndị ọma, achọrọ m ịnụ ntụnye uche gị. Ọ bụrụ na ịhụ ozi a, like and share. Ndewo.